Bishop, good afternoon, sir. Ebranga for interview. Yes. Lanya. That's yes, I. We get Igbo now, Nwoke and Ebaton here. Ebranga for interview. No, it's not the bush. Asking you the way for now, have them gonna hold off my get without when I window. Oti Ironya Obi. Oti, you take what I hook up answer. Oti, they were a caconia pagaba every morning at night. No, for my can make it have not. Chinek up or collab. Collab on Rona can make an interview now. I'm a manga boggy this boy, come boggy this woman. Lazo, Chinek up or Lazo, Idejimba. Idejimba, Lazo. Na mama, Wabiana, Bataka, Hamona. Look at. And you won't take a woman. A woman take a woman. Get a says it will he call we will she. Then you check about whom be Nwoke Brolanambo. Whom be Nwoke Brolanambo, which one collabo. It will want which one you collabo. I want it will which one you collabo. Tonazo. He Tonazo. Collabo. Asking the Tonazo collabo. Sir? Collabo Tonazo, ya was saga. Ya was saga, good on your size. I got boss leader. Tona. Oko. The one you're from. Look at. I'm walking about the log again. I'm walking. Okay, come to that. If I can get a walk, I said, baby, I'm going to walk a cook shack or walk a demon again. Hey, I got with a phone. That would a phone. Watch how hammer. Get Bianca, we gave you a bit and a problem. Watch how hammer. I'm a strong lady. I'm Nanya. You were a strong lady. Gadina hammer. I'm a strong lady. Now, mamma, they were a strong lady now. Quit when working a jack again who wish ya. I quit when working a take jack again who wish ya. Lord, it will be great. Obi 1 like Obi. Obi. Look to her, Frola. Hey, I can't be stand and I am bingo. Obi can't be stand and I eat it. I'm not Port You want your bed? I'm more rivers. Get a canoe. Let him know. Comment section. Get a water. And then here will your occupation. My occupation? I'm a office assistant. Office assistant. Okay, who hold your police? Who hold your But we pay so good. Chineke goji. Happen them beside that you can comment section. Not show it na problem. Man, where BP. They but they can happen this
boy now face you. See this boy, this girl here face you. She dey cabo knock. Or they can go this man. Sorry, sorry. Face you no. They really. Here I am moon. Nekebe. It won't yet be. Omoye Rivers. Ebe na Rivers. Ikwere. Ebe ni Ikwere. Elele wo. Meka o. Dead. Ijo mole. Amube mwa. Nne. Na ala obi gị ị nwere njikere ịlụ di ka chọrọ ka gị na nwaanyị nwoke ibe gị na nwoke ma aka Ejikerele m ịlụ di. I'm ready. ị nọrọla otu a kemgbe ị pụtara ụwa ka esi na ị na-eme nwaanyị na nwaanyị emetụla nwaanyị na nwaanyị gị na nwaanyị ibe gị na-awa aka mepọnụ samụ gị na-efenishi ewo ngwere Emebe m ya before. ya mgbe ị nọ agbọghọbịa ị dị afọ ole Anọ m 39. Otele Rozan ese gịnị mere 39. what year ka a mụrụ gị what year ka a mụrụ gị 1986. ị nọ 40 ka isi 39 ọwụ 86 ị nọ 40 wepụ aka na ntị gị Chineke agbaghị ọkụ 1986 40 years imegakwana gị na time oge ihe akụ elekere iri anọ na anọ Achọga m di ahụbe m di o. Achọga m di ahụbe m di. ya akụ after 4 Otele Rozan monopause afụtala Mba. Kana hụkwa my period well. awege ga-atụla ime Agadinwanyi baby gbara na oke gbara na oke low out ọ pụtara na enwebe nwoke bịara na nso ọ chọrọ ịlụ gị na family isi na apụta enwebe nwoke ọwụla bịara otu a sị gị I want to marry you Ha na-abịa. Mana ndị na-abịa mụ achọ ha. ebe ha na-abịa ka ihe mee na ịchọ ha Achọ m dike na-abịa. gịnị iwu the reason ọgba ekere gị eke ọwa ọnụ apụrụ gị apụ Chineke akpọrọ ọkụ etiri gị na bọtụlụ ị nọ 40 years gị na ahọ ha di ele ihe mere ịchọ ha I like hụnụ m ha na. oh ị ka nwere choice at 40 ị ka nwere choice at 40 otu yiri bọtụ fere bọtụlụ ụmụazị na-apa ga school otu yiri flas a na-edewe n'ụlọ na family house ị ka hụ ha di ọ gị ka m jụwa Chineke agbaghị ọkụ Enwere m choice now. Age is just a number. Damn you, which age is a number? Which age is a number? Which age is a number? Let's get what age is that a number? Gị na nwoke lụwa ọgụ ọ gị na-egbu Ọ ha na-akwụgbu m o. ị gbalara mbụ
Mba. Na family si na apụta onye arọ nọ nga ahụ. Mba. E ma ere eshi. Ọfụma. Enwere mgbe nwoke tagidere gị gesi ya na ya wepụ. Aha. Ya fụ ọbụla ọfụma asị ya wepụ. Ihe otele gị ọ dị ka wọchị ụmụaka ka wọchị ndị okenye? Ọ ka dịkwa chinchin. Ọ dị ka wọchị ụmụaka ka wọchị ndị okenye nwa bingo? Ọ dị ka ndị okenye. Focus here. Hey, Agadinwanyi baby brother. Okay, focus here. Sorry. Focus here. Make am get interview. Gotta make also. Focus here. Not to see each woman lead and the girl scout. Onye eriri. Mba. Ya. Wepụ aka ahụ na ntị gị. Idebere aka na ntị. Ọmụaka ịbara nga bụ iyi ga-egwu. Oti yiri gị bịa were aka dị ụta. N'otu ọ dị. Icha ụmụ nwaanyị ndị ọrụ ha na mọpol. N'otu ọ dị. Debele ihu nnọọ ka ụmụ nwaanyị ndị mọpol a na-handle case file ndị ohi. Bụra nga bịa were aka tewere m na ntị. Debele ihu nnọọ ka ụmụ nwaanyị ndị mọpol a na-handle case file ndị ohi n'aka. Onye eriri. Dewekwa aka ahụ na ntị gị eke. Ije yi pant. Yes. Ụmụ nwoke ole tarala gị kemgbe pụtara ụwa? O ruchakwala 10. Ese gịnị mma? O ruola 10. Enwere ihe ọwụ siri ka isoghị ga-ewite otele gị ka ọwụ emega gị ọsọ enwere ọsọ jiri ịgaga. Oh, no relationship. Enweghị siri isoghị gị. Enwekwana ọsọ jiri ịgaga. 10 pepe. Ejila matụla na asị na. Ọwụ 10 pepe otele gị ji emeghe bring one take two. Relationship. Just relationship. Mba. N'ime 10 enwe onye lụrụ gị. Hey, otele ahụ shiela anya. Otele. Mmadụ 10 rile. Ya wụ bahum. Atama ga-eji anyụ. Eji m anyị ọwụ. Ego enyela ụdị mkpi na-eti. Emela nụ m ya na. Genotype gị. Blood group gị. O negative. Kpọọ phone number gị. 81 377. Ịwọchịchalịa kwa izu ole ike ịwọchịchalịa mana ịdị wicked. Come on, subscribe for that place. So can subscribe or check out. Subscribe or like ya share ya. Awara ya bag. E watch it ya get back. You just know what ya taku shares again for what?
subscribe all for this place. 81 377 484 52. Akwai mani ya mere ba ga bana social media ni ne nga niru.